Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metere. Cheta n'ebe anyị kwụsịrị bụ ebe ndị ala ukwu na-aṅa ntị ka ha mara otu Nzeka na ndị otu ya si wee gaa ije ha gara. Eze Ụzọmezie mechara si n'oche ya kulie were gwa ndị ọha obodo ya na ọ ga-adị mma ka onye ọbụla laghachi be ya gaa lahụ ụra abalị. Ụzọ ụtụtụ echi ka mmadụ niile zukọọ n'ama ala ukwu ka ha were ntị ha nụrụ n'olu Nzeka na ndị otu ya na ha soro gaa ije. Otu ha siri jee na ọ ga-amagbu onwe ya na mma ka ha hapụ inye ha nsogbu n'abalị ahụ, ka ha lagodu n'ezinụlọ ha gaa zuo ike ebe ha si, ma hụkwa ndị ha hapụrụ kemgbe ha pụrụ. Ụzọ ụtụtụ echi ha niile ga-apụta were ọnụ ha kọrọ ndị obodo ihe ha jetara n'ozi eziri ha. Ozugbo Eze Ụzọmezie kwuchara ihe a, onye ọbụla kulie lawa were na-eche ka chi fo ka ha gaa n'ama ala ukwu nye ntị ha ihe ọ na-eri. Oge ndị mmadụ lachara, ndị okenye nọsiri ike n'oche ha were na-eche ka Nzeka tụnye ha na Eze Ụzọmezie nwantịntị azụ otu ha siri jee, n'ihi na ha si oru. Eze Ụzọmezie gwara Nzeka ka o were nwayọọ kọwara ha otu ha na ọnwụ ha siri gaa n'agbara dagburu, n'ihi na obi erubeghị ha ala. Nzeka kpachara akpịrị ya were sị ha, ụmụnne m na ụmụnna m, soro na anyị kelee Chukwu, n'ihi na ewepụ Chineke bi n'eluigwe, unu agaghị ahụ anyị anya ọzọ. Naanị na ntị ka unu ga-anụ na anyị anwụọla, kama enwere m obi aṅụrị pụrụ iche na aka anyị niile gara ya bụ ije dịcha ọcha, n'ihi na ọ bụ onye bụ ka ọ na-anyị. Ọ bụrụ na ọ bụ atụmatụ ọjọọ ka anyị tụrụ banyere ọnwụ ha ọgọdịrị, isi anyị ise aghaghị ịtọ na mba n'ije ahụ anyị gara. Kama ọbasi bi n'eluigwe maara na ihe anyị na-achọ bụ ka ala anyị dị mma. O nweghị onye ọbụla anyị na-emegide, n'ihi na ala ukwu bụ ala na-akwụwa aka ọtọ n'ihe ọbụla ha na-eme. Tupu m daruo n'ala okwu m, aga m ekele aja ala ukwu, nna nna anyị ha, isi ogwugwu, ngele, umemma na ude ala. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metere.